Anachetoko Mazuna Volt 104.3 FM. Yes, so as the Benson give me with more about teaching as well, give you connect. Tie gị n'ọrụ soro ka ị soro n'ife a na-eme. Igbo sị na asịma teaching as well, tie gị n'ife a na-eme ka ị join ya. Ịghọtago ka ị banye n'ife a ka ị soro n'ife a na-alụ ka ọ dị ka a na-eme ka ọ dị ka a na-eme. Alright, so alright, so na-achetago maazị na IJE AFIA na Volt 104.3 FM. Ịghọtago ka anyị mee ihe anyị na-eme before tupu nke anya bụ break. Ihe a na-emekwanụ abụrụkwanụ ihe ọzọ na-abụrụ imeki sure na ndị mmadụ ma ife ị na-ele ebe ị na-ele ya na otu isi ele ya ọ dị of utmost importance that na ị wetara afịa gị n'IJE AFIA ka m gbasa ozi a ka m gwa ndị mmadụ ka o si afịa. Ịghọtago. Alright, so ka anyị jee na nke akara na nke ndị Hotel Sunshine. Hotel Sunshine si m mee ka unu marụ na ha na-enye akara express every Saturday morning. Yeah, every Saturday morning. Okay, a ga-ebutekwara gị free access to swimming and also their Sunday brunch on Sundays 20,000 naira ofu onye, 10,000 naira nwatakịrị ofu okenye, 20,000 nwatakịrị, 10,000 from 12 to 4 noon. Then akara express bụ 7 a.m. till 10 a.m. and also ha na-enwe karaoke night a na-abịa every Thursday na ọkụkwa na alụ 7 to 11 ịnọlụ na Hotel Sunshine na dia Kenny's Bar. Aba ka ha na-emekwa dia karaoke night, aba ka ha na-emekwa dia games night. So kedu ife ị na-eche? Kpọọ ha na 0915 079 2175 0915 079 2175. Ozi ọzọ sikwa ndị ọzọ sikwa m zitere gị ozi bụ ndị Healthy Life Super Shop. Healthy Life Super Shop nọ na number 14 Presidential Road, Enugu. Ịma na ohia niile ị ga-enechi anya imekwa na mistake jee wepụ ofu nọmba ije jụọ ese ebe ọzọ. Achọrọ m ihe ajụ ka ịjụta ya one time only. Ịghọtago. So ọ bụ na ị chọrọ ife dịka alkaline coffee ma alkaline chocolate, jebe na nke Healthy Life nọ na number 14 Presidential Road, Enugu. Ha na-ele alkaline beverages. Ihe a na-adị mma for your health. Ihe ọ na-eme erika, ihe ọ na-akwado erika, ife ọ na-ebunite erika. Ihe dịka your cholesterol level, ihe dịka your cancer, ihe dịka arthritis na rheumatism, ihe dịka your type 2 diabetes, ihe dịka blood circulation, ihe dịka sperm motility, ihe dịka smoking and alcohol intake, ihe dịkwa ka ịkwalite nya ime ka ndị law enforcers gbazie n'ọrụ ọ bụrụ ha na-adọlụ mba ụdị ife afọ adịrọ. With my choco alkaline chocolate and living alkaline coffee, ihe ndị a niile bụ ife inwelukwa onwe gị na-arụ dịka o so gbasata arụ gị. Ị ga-enwelukwa onwe gị one time one touch. Ịghọtago. So gbalujebe na number 14 Presidential Road, Enugu. Ebe a ka ị ga-enweta ya. Alright, so maọbụ ịkpọ fa nọmba fa bụ 0803 481 3136 0803 481 3136. Ebe a ka ị ga-enweta ya ma ọ bụ na ị chọrọ tia as in ọgwụrụ onye isi gị nwe ọgwụ. Ihe a bụ gịnị time otu isi wee na-aṅụ tii ịgbakọ how many years ị ṅụgo tii ruo na ọ bụ na ịṅụbalụ this alkaline, ịghọtago, this coffee and this chocolate. Ọ ka gị ịmago your body karị na-agwa gị eziokwu by now. Ị kwesịrị inwetago the difference, and a na-asị na the difference is the gịnị is the experience. Once you nweta the difference, you nwee the experience, you will be able to testify. I testify kwa na alụ ndị ọzọ esowe gị n'azụ ha marụ that na yes na ịbịara ogbugbu na ịbịalụ ndozi, ịbịalụ enwere ife gbasara gị na imejọ mmadụ na ihe dị mma ka ị na-introduce ha to, dịka otu Aunty Chinazọ si agwa unu maka ya n'IJE AFIA. Ka ị mara ebe ị na-etinye ego gị, ihe etinye ego gị, tinye ego gị ebe ọnụ gị dị ka hapụ ịmụwa gị anya one day somewhere. Alright, ka anyị jee na nke Wine Press Trading Services Limited. Ndị nke a bụ ndị dị trusted for reliable and affordable long-lasting solar solution. Dịka mụ nwa kịta anụnwa mgbe heat na-eme wee je ji nwayọọ nọ si ya na Wine Press biko kene heat egbukwa anụ m, heat ebunye
bunye m nnọọ solar fan. Bunye m solar fan ka mewegodu nke bunye m otu ka sue since then nkọdebe akụkọ heat n'ime ụlọ m. Mgbe heat a chọrọ ịdọ mmadụ, ọkụ adị fan adịrọ heat anya aka m na-esave ego solar generator. So mgbe m sevetere ego solar generator na nje buru solar generator mazi na ọ bụrụ sọ fan ya na-eku na be m, ma ceiling ma TV ma ka ya na-akpụ ya blender na ndị otu ụmụ ife electrical gadgets anyị na-use everyday for isi nri na ndị otu ewetago. So ọ dị very important na ọ bụrụ na ị chọrọ any solar services jee na nke Wine Press Trading Services Limited, and since single that's fine, it has not disappointed me. In fact, ndụ ya ka dị ka ọ dị, ọ na-alastịrị m all through from mgbe ọbụla nji egbo ya from 7 p.m. till chiefu na oju ha eju ọfụma bụ na 5 a.m. mgbe ahụ oyi atọbago eyatago. So ọ na-alast nya ihe o kwuru ka ọ na-eme. That fan bụ ekwu eme ife afọ okwu ka ọ na-eme. So ọ bụrụ na ị chọọ these services dịka your solar panels, ị chọọ your inverters, ị chọọ your batteries, ị chọọ your charge controllers, ị chọọ your CCTV cameras, ị chọọ your solar fan, ị chọọ your solar generators, rush kita na Wine Press Trading Services Limited. Either na Lagos ma n'Enugu. Lagos shop bụ 58 Gospel Plaza, Alaba International Market, more shop 13 New Power Plaza by Ogui Road Police Station, Enugu. More shop 13 Guzonta Plaza, St. Philip's Bus Stop, off Noah's Junction, Transikulu, Enugu. Gaa kịta ka ije nweta ife ndị a niile ịchọ dịka o si gbasara solar. Ọ bụgodu na igogo ịchọ ka install ọlụ gị, kpọọ Wine Press Solar Solution. Ọ bụrụ na ị chọrọ ige ego jee na nke Wine Press Trading Services Limited, ma ọ bụ ịchọkwa ịmago ka edozielu gị edozielu, jee na nke Wine Press Trading Services Limited. Kpọọ ya na 0916 630 1384 0916-630-1384 ma 0904-563-5425. Alright, ka nje gbachalụkwa obere egwu maka na taa bụ Saturday, and of course izumike clean up. Ndị na-eje ịnụ nwaanyị, ndị nụtagolo anụta, ndị na-agba akwụkwọ, ndị bụ n'ọta ka anyị propose fan tune niile anọ m ya ide we mount ife niile na-aga ka o si wee kwesị, and ndụ dịkwanụ so anyị na-ekene Chineke ekene. So aga na ebe ọbụla maka na ọ ga-eme afịa ahụ ịkpọsalụ na ọ ga-ele. Just give it time. Ịghọtago, nwekwa n'ọmalịcha iru wee obi salasala na-akpasịrị ndị mmadụ nkata, na-eme fa ha bịa na shop gị fa nwee memories to go home with. Ọ dị very very important. These are the marks you need to leave behind so that onye a naruo ọ na-akọ maka gị echi niile o jiri maka gị na-chetakwa azụ. Iru ọma na-ele afịa ọma, and afịa ọma anyị na-edoro too much noise. Ịghọtago, nke anyị na-eme ebe anyị mechakwa na arịa apịa ma ịhapụzi okwu. Saga ebe ọbụla nna cheta azụ, cheta na ịnọ na Volt 104.3 FM. Afọ mba ntị Chinazọ nna sị gị ọ ga-eme. Kisi drum oyo. And the one that give need enjoy. Agame bunam.
eh. Make you feel, eh. Needing job. Agame, agame, agame bunam, agame, agame bunam, agameleme, agame, agame, agame bunam, agame, agame, eh. Agameleme.
Conga, sweetie, plenty, sweetie, conga, sweetie, plenty, sweetie, hunger, sweetie, plenty, sweetie, hunger, sweetie, plenty, sweetie. If I ever plenty, sweetie, hunger, sweetie, plenty, sweetie, hunger, sweetie, plenty, sweetie, hunger, sweetie, plenty, sweetie. How much is money? I'm on fire. Hey, boom, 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 boom. Money is talking. Hey, I'm on fire. Dream is screaming. Although I'm on fire. Hey, I'm on fire. I'm on fire.
Eh, yeah, oh, yeah, oh. Yeah, yeah, way. In a no. Dun, dun. Yes, Sana Chetagomas, because I'm on fire. Hey. Oh. Oh, why I won't get you like this. Even too much insight to it to get all lyrics. But well, anyway,
Yes, so on Volt 104.3 FM, I now know on fire here every now and then, every day of the week, every week of the month, every month of the year, every year of the year. You want to go, otu aka isi eme, otu aka isi eshele, otu aka isi akpọtụ, otu aka isi afọtụ, otu aka isi ebekwanụ. Because why not if not? Even na ọ bụrụ ọma ndị possible, ọ bụ na ọ bụrụ unu. Ọ kara ịbụ something ọ ga-abụ emechakwa ọ dịka na-akwa aka na tipa bụ chippings. Mana with you, mere ọ dị possible for all of us ị na ebe a nọ every day of the week na-agbasalụ gị ozu dịka otu o si wee dị dịka otu o si afịọtụ. Alright, so cheta na ị nọ na Volt 104.3 FM n'oge ije afịa ebe ahụ ebe anyị na-eme buying and selling goods for products for money, exchange of money for products, ịmagon ihe ọbụla ị na-ele weti ebe and a lot of times anyị enwe controversy n'ahịa anyị a mana ịmago ọnụ ka o si adịnụ na anyhow anyway na way otu ọbụla o si na-adị ọ dịchago mma and also ndị nọ n'afịa ka eko si adị anọ m n'ife bịakwa galakwa ọnụ again ọ dịka ọ na-adị eme anọ m n'ife bịa gala ọnụ I don't know why I don't know ndị moto bịa kwechirizikwa onwezikwa ebe a na-agba n'Enugu bụ 100 naira before ịgba ebe ọbụla na-anya before ịgba ebe ọbụla n'Enugu 100 naira mana driver ahụ na ebe ọ nọ wee buru gị na-afụ junction ebe ị chọrọ ịkwụsị so long as na ọ dị afụ the junction anya ebe ọbụla ị na-eje bụ 200 ịchụ ọfa sị gị na fuel galala ọnụ tinyela ego meanwhile ọkwa price fuel nọ since last week ka ọ ka nọkwa this week so I don't know what happened especially ndị nke a na-eje new layout ndị nke a si New Haven agbadata eje Obiagụ those ones ike gwụ but anyway ọ ga-adịcha mma ọkwa anyị nọgo anyị anọgola anyị ebidogo anyị ga-afụ isi ya alright so cheta na anyị nọ n'ije afịa n'oge ndị Igbo anyị na-akpọ ije afịa anyị aka anyị na-eme buying and selling goods for services go services for your money because ihe anyị nọ na ya will pay before service ihe anyị nọ na ya will pay before service iweta ego gị anyị lesi gị afịa onye ka ndị na-ele solar dịka wine press solar solution services semo bịa mee ka unu malụ na fa adịgo nnọọ kajad n'ifefa na-eme to the point na fa dị so reliable because na afịafa na last very very long and ha na-ele afịa dịcha ka panels of all types and sizes ranging from 200 watts to 680 watts Jinko solar panels, Canadian solar panels, Trina solar panels wedịrịgaba ihe ndị a bụ solar panels dị iche iche ha na-elegasị ha na-elekwa inverters of different sizes and types ha na-elekwa ya from 1 kilowatts to 30 kilowatts different phases dịka single phase 3 phase hybrid transformer based ha na-elekwa different batteries types and sizes dịka lithium batteries tubular batteries dry cell batteries ha na-elekwa charge controllers of different sizes ha na-elekwa solar CCTV cameras of different types solar fan solar generators of different capacities ịghọtago solar generator anụ a bụ nke ga-apanwu your whole house and of course ọ bụ na iche any of these services ịgbado jebe na Wine Press Trading Services Limited because ha ma ọrụ ha ma ifefa na-eme jee na 58 God's Power Plaza Alaba International Market na ọ bụ na ị chọrọ these services na Lagos ma jee na shop 13 New Power Plaza by Ogui Police Station Enugu or ije na shop 13 Guzonta Plaza at St. Philip's bus stop off Noah's Junction Transekulu Igbaje, who knows, the sun will just automatically start paying your bills. But offer at 0916-630-1384. 0916-630-1384. More 0904-563-5425. 0904-563-5425. Alright, so open each or any of these solar services, anything. So, ofozkwala batania balu jebe na Wine Press Trading Services Limited. So long as you with your solar problem, it's your solution to it. How about the solar solution services you can ever ask for? Alright, so kaije na ke Healthy Life Super Shop nke nọ na 14 Presidential Road ebe a na-ele alkaline beverages dịchaka living alkaline coffee and also my choco alkaline chocolate, my choco alkaline chocolate and living
alkaline coffee a bụ ife na-arụ ihe dịka cholesterol level ọ na-ewetunata ya, balance pH level gị ọ na-ewetunatakwa ya, ọ na-ewezuga ihe dịka kansa, na-ewezugakwa ihe dịka arthritis na rheumatism, na-ewetunatakwa ya developing type 2 diabetes, na-ahazi arụ gị dịka otu o si gbasalụ blood circulation, wee na-edozikwa ife enu akwa, ife a na-eme n'enu akwa ọ dịghị ka ọ na ịdị emetechi ya na ịmarọ ife ị na-eme na bifo ibido ọpụsigo. Yes, ọ na-enyela aka na ya. Ọ na-ahazikwa damages ọnwụnwụ na osise mego na arụ gị, ọ na-ewegonitekwa alertness dịka otu o si wee dị n'etiti ndị bụ ndị law enforcers. Ọ na-ehelpụkwa idozi blood pressure gị ya na blood sugar. Alright, so ọ na-ehelpụkwa with ihe dịka brain, onye ọ na brain ya nyugolo ọkụ, ọ na-eje eso ya, o so ya kpacham ome gịnị ọ banyekwa n'ọrụ sorokwa n'ife a na-eme. Alright, so ife ọ na-arụ erika, ọ bụ na ịchọ this tea, and the amazing part, the amazing sweet part bụ na all tea, you can easily take it. You can easily take it. Nke a bụrụ nke ka afọ ọsọ ka ịṅụba ọgwụ, ma nke ọ bụrụ your breakfast, nwee ka ọ bụrụ your dinner, ịghọtago. So just ime ya na cup, ọ bụ na ịchọ ịṅụ ya n'ụlọ, you can also take it out, tinye ya na flask. All this nwechara ụmụ flask a kịta a na-edozi ka cup, ịpụta na-aṅụrị ya ka nwa bebi, inwe ike itinye ya n'ime ya, mee ya enjoy, of course. So ọgwụ a bụ ọgwụ ịma akpọ ya ọgwụ a na-aṅụ eme enjoy. Alright, so ọ bụ na ịchọ any of this leave-in coffee or chocolate tea, ịgbara ọsọ jewe na nke Healthy Life Super Shop nọ na number 14 Presidential Road. Ka ije na nke ndị Hotel Sunshine. Hotel Sunshine bụ fanwa bụ ife na-ewetala anyị akara express every Saturday from 7 a.m. wee ruo 10 a.m. rather. Yes, akara express anụ a bụ ife na-abịa with free swimming pool, like free access to the swimming pool. Yatago. So nwere ife dị na ya 7 o'clock igbalu jebe the experience ya your akara express. And also fana wetekwala the Sunday brunch nke anyị na-akpọ the buffet experience ka na-abịa every Sunday by 12 noon wee ruo 4 p.m. Ike adịghị ishi ni, ike adịrọ ishi ni. It deserve to be pampered. It deserve a soft girl life. It deserve a soft boy life, bụrụ a soft man life. Nke ọ bụ na ịchọ ịkpịa, but mata that na Hotel Sunshine ahajigo programs ha just to suit you. Ha nwekwa karaoke night for every Thursday by 7 p.m. wee ruo 11 p.m. na Kenny's Bar. The same Kenny's Bar nwekwa games night for ebe ahụ anyị agbanwu game, ebe ahụ anyị enenenwu football match, whatever have you, just any time of the day ịbịakwa na ha dị open for you. Now ọ bụ na ịchọ these services, of course, kpọọ ma WhatsApp or 0915 079 2175 0915 079 2175. Alright, so m na-anacheta azụ, mgbe m nachetala azụ ka m rapụzie up the show, but ife ọ bụla ị na-eme malụ na oge Chukwu ka mma. Ndewo. Okay, Chukwu. Sometimes. Okay, Chukwu.
Baby girl, asampete, adabeke, asampete. Hey, asampete, asampete. My baby, adabeke, my baby. See my baby, too much sauce. I don't know the swan. Hey, I said that we on dance. They don't know. Baby Sahara, baby Shakara, Adabeke, Adaneru Kwano. Baby girl, Asampete, Adabeke, Asampete, Adabeke, Asampete, Adabeke, Asampete. What a beautiful fight, baby. What a beautiful fight, baby. What a beautiful fight, baby. What a beautiful fight. She dey go, she dey blow, she dey flow. Ayama, she dey go, she dey flow, she dey go. Ay, oh my baby, oh my no, I'm a baby. Ah, dun. Baby girl, asampete, adabeke, asampete, asampete, asampete. Adabeke, asampete, adabeke, asampete, adabeke, asampete. You never see fine girl like this. Mm. Mm. Igo bata. Ada. Stop looking like Ba. Separate the men from men, oh. Separate the abandoned ladies from the body, so today not Yankee, tomorrow not London. And then need you go. Can't talking to billionaires. When it's happened to billionaires, anywhere they see me there. Although good they active. They don't know. Good they active. Good they active. In the line at all. Good they active. Then talking to millionaires. Can I talk to you later? I'm on air. Mong. Odogu deactive. Odogu deactive. Mong. Odogu deactive. Memena toto. Odogu deactive. Anya furugolele. Mama. Anya furugola. Odogu deactive. Anya furugolele. Mama. Anya furugola. Odogu deactive. Active. Why you can't defend active? Active. Odogu is active. Active. What was that?
active, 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 active. Tell yourself. Odogwu is active.
Achazim. Yes, so ajụjụ a ka ekwesịrị ịjụ every young man bụ na ịpụtara tata ka isi a girl high ịchọ idefy m ka scope ka ịchọ ide ghọtago kedu nke ị chọrọ ime taa bụ Saturday and of course anyị nwere ebe a bụ ije afia na Volt 104.3 FM ebe a ka m na-enye unu music market vibes hypes edịrịgaba anything just to get your day going anything ga-eme nnọọ ka Saturday ga-hapụ ịdị boring ebe anụ a ka ị ga-enweta ya why? Because aside from the fact na anyị na-agbasa ozi ndị afịa ndị nwe shop ndị chọrọ ka ị bịa go ofe afịa ndị nwere ife na-ele ndị nwere ife fa na-eme ndị akafa na-adị n'aja aja steady just so that ọnụ ga-enweta mmanụ all the time and afọ enwekwanụ nke ọ ga-eri ana m make sure that your Saturday playlist adho boring yetago. So abịago m na the last wrap of the show and ebe a ka m ga-eme ka m chetelu gị that na ndị nji maka fa wee bịa bụ Wine Press Trading Services Limited ndị nke na-afụ maka every of your solar wahala ịchọrọ igo ego ịchọrọ ile ele ịchọrọ ime install ịchọrọ ka edozielu ga-edozielu ha nọ available for you kpọọ fa ma jee na shop fa nke ọ bụla ịchọrọ ime cheta na shop ha dị na Lagos na 58 Gospel Plaza Alaba International Market ọ dịkwa n'Enugu a na shop 13 New Power Plaza by Ogui Road Police Station ma shop 13 Guzontal Plaza St. Philip's Bus Stop off Noas Junction. And ọ bụla ịchọrọ nweta na phone kpọọ ha na 09166301384 ma 0904-563-5425. ka anyị jee na nke ndị Hotel Sunshine ndị nke na-ewetara anyị akara express, Sunday brunch, karaoke night, games night, and their akara express comes with swimming free. You try to use a swimming pool for free so long as they partake na the akara express. Iye jemu na jemu na their hotel then na plot C5 Presidential Road or ikpofa na 0915-079-2175 0915-079-2175. For those of you Buddha Imarebo Ichoigaga, you can also use your Google Map. Jenna Google Map, hand on a Google Map, it will take you directly to the hotel. So if I need a cafe, then again I will Healthy Life Super Shop. Nke nọ na number 14 Presidential Road kwa. Ha na-ele alkaline beverages sidika the Living Alkaline Coffee and My Choco Alkaline Chocolate Beverage. Agwa gị ife ndị a na-eme. Ọ bụ na ịchọ this alkaline drinks, ọ bụ na ịchọ ya na chocolate, ọ bụ na ịchọ ya na coffee, make sure na ije na nke Healthy Life. And of course, ọ bụ na ịchọ inweta ya na phone, ị ga-akpọnwụ ya na 0803-481-3136. Je gbalụ jebe na nke Healthy Life Super Shop taa ma ọ kpọọ na 0803-481-3136. abịago na njedebe n'ụbọchị nkịta si unu daalụ for joining me, ndị nọ na YouTube, ndị nọ n'ụlọ na-ege m na radio through their radio set or the radio garden nke nwe bụ nọ an app ị ga-access all radio stations na stream online. Na si unu daalụ, thank you for joining me. Ka Monday bụrụ ụbọchị ọzọ mụ ga-anọ na Volt 104.3 FM and of course ihe niile anyị na-ekwu ebe ahụ maka ego all na money ịghọtago ọka wee na-adaba because when love dey it dey sweet but when money come join body with the love it is sweeter. Why not if not? Ndewonu ka emesịa.